202, another 203, another 204, another 205, another 206, another 207, another 208, another 209, another 210, another 211, another 212, another 213, another 214, another 215, another 216, another 217, another 218, another 219, another 220, another invalid vote. 221, another Invalid vote. 222, another 223, another 224, another 225, another 226, another 227, another 228, another 229, another 230, another 231, another 232, another 233, another 234, another 235, another 236, another 237, another 238, another 239, another 240, another 241, another 242, another 243, another 244, another 245, another 246, another 247, another 248, another 249, another 250, another 251, another 252, another 253, another 254, another 255, another 256, another 257, another 258, another 259, another 260, another 261, another 262, another 263, another 264, another 265, another 266, another 267, another 268, another 269, another 270, another 271, another 272, another 273, another 274, another 275, another 276, another 277, another 278, another 279, another 280, another 281, another 282, another 283, another Invalid vote. invalid. Invalid. Invalid how many? 12. Calm down.
Invalid votes. 12 invalid votes. Agati wanted 5. Then Emelo wanted 283. 283. Okay, abort, yes, abort. So what we're going to do now is I got some of everything up. Then, so when I did the guy, let's do that now. Stay here. I got fish here.
Eto si watakuru na ndorondoro anu. Result kan na chiko. Eto I see video from Uruguay. We're going to get now, if I get me now, because I have to go this thing before. So instead of going through the same rigmarole, I'm post here the totals. I am all total. I am Malaysia, who's ready. Anyway, invalid votes. The accreditation I know, 1,420 people were accredited. Madam votes are cast. Need to vote at 1,187 if you to vote. Now I there were invalid votes of 32 votes. Invalid votes. 32. For by Savine Aranto, over 20 votes. Then Engineer Auguste Chinedonolobe, matter 1,135 votes. Pastor Favor Onochie Emekekwe, by the power conferred upon me as the returning officer of this particular election, Ezeokpoko 2, I declare Engineer Vincent Augustine Emelobe, I declare Engineer Chinedu Augustine Emelobe, who has scored 1,135 votes, having scored the highest number of votes as the winner, and he is now the Igwe elect of Oba.
By the power conferred upon you as the returning officer to people through election, Engineer Augustine Chinedu, having scored the highest number of votes, is now declared the winner. Ezeokpoko to elect This is my acceptance speech. Oba Ekene Mono. Oba Lieno. Oba Nisono. Today opens a new chapter in the history of Oba. As today our dear town has come together as one to exercise their right of choice through this peaceful and transparent election to choose me, Engineer Augustine, as the Igwe and Ezeokpoko to elect. Oba Ekene Mono. President General of OPU and the executive here. Now the returning officers being there, polling agents being there, the chair and the chief, company there and the youth, home worker, home wife, home worker, because if any better was in number, you know, but to carry one Ezeokpoko the second. Now you go over. Yabataka. Wage of government and economic government. Professor Charles Oludo. Now opportunity only I will up down Ezeokpoko the second data. Oba, Yapado government. Oba, Ezeokpoko government, where whether developmental projects. The mayor of Indemnity South, the Honorable Ian Amakobi, who the mayor of Indemnity South. I now say, I na fire look up to I can never leave the value well. Man, like Oliver Twist, we are asking for and but don't bother me if what of if I talk Organiru, Udo, anyone over when I young in just for Ezeokpoko the second down. A pop no Nona, Sibutu. I walk on, I do say bye. If I
ọbụla ya kwutuo ọgba anyị dị mkpa udo ọganiru ịdị mma na ịfụnanya ka anyị ji wee bịa bido tata anyị na-ayọ udo bata n'ọba anyị bụ ọba kwekọrịta ebe a na onye ọbụla iwe na-ewo na anyị ejekwu ya kwadebe ya iwere aka ndị wee tie mmadụ ife iwere aka ebe nọdebe ya n'ibe anyị eme n'ubido taa onye ọbụla iwe na-ewo anyị anọkọ ọnụ na anyị akpazi ife anyị chọbụ maka ọganiru nke obodo anyị ọba ekele m ụlọ Biko ono nezi batano no no ruko neru no go to terugo hey tukwiye ga tokwe mo o nwere ko si eme mo naru manchete de mage odogwu nchete mama gi o Ezeokpoko nwetara ko si eme mo naru ona botu si edunumu ona botu si chebe m na kiye na tabu atabu genelelo manse na baba na mi de mama to be female erika you are the supreme deity among the gods who is like thee who is like thee and always doing what you want.
nne chabia ama m na ọ ga-abịa n'enu ka o si aga ọ na-afọ ewele oche mmụọ na-eli mmụọ oyi ibe eze ndị mmụọ odogwu bụ agaba nnukwu mgba dike lee ka ọ na-ara sọsọ abụ na-atọ ụtọ ya ka ị na-ala ife imele ebuka gaga n'ogwu ololo egbele mgbọ ọ chọbala enyi zọgbu agụ chọbala mgbada zọgbu enyi gị bụ agụbata ọfịa nwa mgbada chiri uche n'aka ebube gengenge ebube ganganga onye ọbụla amala ọgbọ ya na onye nne ji abịago biko ndị nọ na geti gwakwanụ ndị sekuriti mechizie n'ụzọ na odogwu nne ji abịalugo ife ya teme don't worry na ị ga-eji anya gị wee fụ otu ọ ga-esiri aka nja biko onye akwụna n'iro onye ọfọ na-abata ụlọ maka na oge otuto eruo oge o ji eme ile oge o ji eme eze oge o ji enye nwa oge o ji egbu ọrịa ka m gwa gị oge o ji enye ego na oge o ji ebuni n'ọkwa ka m gwa gị oge ngozi eruo ebube kengenge ebube ganganga Jesus mengenge odogwu menganga Almighty God our generation shall praise you we shall praise you Lord our generation shall praise your name give him praise our generation shall praise your Almighty God our generation shall praise your name Rock of Gibraltar our generation shall praise we shall praise the Lord our generation we shall praise the Lord shall praise your name my generation shall praise our generation shall praise your you will be our God generation oh we shall praise your name hey oke mmanwụ abịago ya bụ mmụọ na-eli mmụọ eziokwu na ọ bụghị ma chi m onye kali nye m ọkwali nze bụ solo m nye nna bụ somana eziokwu mfụ bụ soro mgba ịmara ọ na ndị ekwu ọ na-anụ bebe efere oke ntị ihe ọya ọ na-enye m bebe akwa ya bịa maka ọ na-agba ọgụ nwa ezie n'ihe lọvụ na-eme ọ na-ahụwa ihe lọvụ na-eme ọ bụrụ na a na-abịa ụwa ọzọ ọzọ m ga-abịa ụwa ịta ga-abụkwa chi nwa ga-abụrụ gị nwa mụ na ụmụ ụmụ m ma nwa nwa tụtụ ọfụ eziokwu ị ga-abụ n'uchi anyị mana ndụ ma n'ọnwụ ebube kengenge ebube ganganga ebube kele odogwu ganganga oke odogwu abịago iya onye ọ dị nọ n'ọfụma nọzie n'ọfụma nọlụ n'ọfụma ụmụ alụsị bi n'ogbe ya na ụmụ nkanka mmụọ onye ọbụla mara ọgwụ ya onye gburu n'onwe ya nụ
ọkachalụ n'anya na chima adịghị egwuli egwu ọmụ ife ọ na-eme ife ọ chọrọ ime ya ka ọ ga-eme ọ dịrị anata ọda ọ dịrị achụkwa ese maka ọmụ ife ọ na-eme mmụ okoko bioko ụnụ mfu ololo biolo ngwanụ na kwuonu n'ọnụ na ụnụ enwere oge ebe a ọ gịnị ka ị na-eche ka ngwa gị Jizọs nweta gị ebe a eziokwu afa gị bụ nsọrị ọ ga-emekwa gị arụ onye ọbụla mala ọgụ ya ebube genge ebube ganganga egwu mkpu n'ọnụ dịka ọ na-ara ya bụ egwu mmụọ egwu ebube dike ọma onye ọbụla na-eme ihe chi na-achọ ịbụ onye ụwa mma onye ọbụla na-edebe iwu Chukwu ịbụ onye ụwa mma ị bụrụ onye ụwa mma gbawara m egwu ịhụnanya ị bụrụ onye ụwa mma o biko gbawara m egwu ịhụnanya ị gbawara m egwu ịhụnanya nkụwara gị egwu ọganiru ị gbawara m egwu ịhụnanya nkụwara gị egwu ọganiru ị gbawara m egwu ịhụnanya n'elu ụwa nkụwara gị egwu ọganiru ụwa mmasị na chi ụwa mmasị na chi ụwa mmasị na chi ụwa mmasị na chi ụwa mmasị n'aka Chineke ụwa mmasị na chi bịa ụwa mmasị n'aka Chineke ụwa mmasị na chi bịa mmasị n'aka Chineke ụwa mmasị na chi bịa ụwa mmasị n'aka Chineke ụwa mmasị na chi bịa ezi omume si n'aka Chineke ụwa mmasị na chi bịa ịdị mma si n'aka Chineke ụwa mmasị na chi bịa ịgbawara m egwu ịhụnanya nkụwara gị egwu ọganiru ịgbawara m egwu ọganiru n'elu ụwa nkụwara gị egwu ịhụnanya ụwa mmasị na chi ụwa mmasị na chi ụwa mmasị na chi ụwa mmasị na chi ụwa mmasị n'aka Chineke ụwa mmasị na chi bịa Ezeokpoko ni second. Asenada sesa suna fugori. Igwe baputa kwele. Igwe Ezeokpoko. Okpoko moloba. Igwe Ezeokpoko. Okpoko moloba. Igwe Ezeokpoko. Okpoko moloba. Igwe Ezeokpoko. Okpoko moloba.
you go. Oh, you go. Well done, sir. Kalisa. Well done, sir. Yes, sir. Ebu CC Plot Industry Engineer, August go now. Onyansa. It's the photos. Chris. Well done, sir.